ịkọpụta nri na ịzụ ụmụ anụmanụ maka iweta nri na ngwa mmepụta ihe dị iche iche. Ọrụ ugbo bidoro imerime afọ gara aga, ihe dị ka 10,000 afọ tupu amụọ Kristi n'ụwa, mgbe ndị nna nna anyị eji ịchụ nta mara tinyere uchu ha n'ịkọpụta nri na ịzụ ụmụ anụmanụ ụfọdụ ha chụtara na nta. Ha buru ụzọ kọọ nri ndị ahụ a na-ahụ n'ọma agụ dịka akịdị, agwa, azama na achara. Ha bidokwara kpaba anụ ọhịa ụfọdụ n'ụlọ dịka ewu, ezi, atụrụ, ebule, ehi wee dịrịzịa gaba. Etu ọ dị, ọrụ ugbo na-agbanwe ma na-akwalite obodo. N'obodo anyị bụ Naịjirịa, tụmadị na mpaghara ọwụwa anyanwụ anyị, a na-ebido akọ ebe nri n'ala mgbe mmiri ozuzo natara n'afọ, bụ nke na-abụkarị site n'ọnwa nke atọ bụ Maachị. Ọ bụ nke a mere ka ndị ma nke ekwe na-akụ n'okwu ọrụ ugbo n'ebe a taa ga-eji kapịa okwu ọnụ etu a tụrụ anya na ọrụ ugbo nke afọ a ga-esi gaa. Igbo nwere m mma mmanụ ebe bere ugobere, nke si ibe ya ebele ya biko gosi ebe ọ ga-ebe. Ọ bụ n'oge mmemme okwu akpụ n'ọnụ ụlọọrụ NTA ka anyị wuchiri ugbu a. Onye nhazi bụ m Dominica Ogechukwu Ọnya. Biko nọrọkwa ka isi emebu na mbụ ka ịnụ ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị nke taa. Ndị mụ na ha na ebe a itinye ọnụ n'okwu akpụ n'ọnụ nke taa bụ Maazị Charles Ogbu. Maazị Charles Ogbu bụ onye nta akụkọ. Ọ bụkwa onye guzobere ụlọ ọrụ na-enyere ndị ogbenye aka, tụmadị ndị nọ n'ime ime obodo akpọrọ Leave No One Behind Rural Care Initiative. Atụgharịa ya n'olu Igbo, ọ bụrụ ya ghara nwanne ya. Maazị Charles, biko kene ọhaneze. Ndị nwanyị mma mmanụ. N'aka m nke a bụ Maazị Fidelis Ede. Maazị Fidelis Ede bụ onye duru ndị ọrụ oyibo n'oge ọ nọ n'ọrụ. Ọ bụkwa onye na-akọpụta osikapa ma bụrụkwa onye ọkaiwu. Maazị Fidelis, biko kene ọhaneze. Ndị be anyị udochi anọ. Ndewo. Ka m bido n'ebe ị nọ, Maazị Charles Ogbu. Kedu ihe ị ghọtara ma a sị gị kwuo ihe bụ ọrụ ugbo? Ọrụ ugbo bụ mmadụ imepụta ihe a na-eri maọbụ ihe a na-ata maọbụ ihe a na-awụ, ihe ọ bụla a na-atinye n'ọnụ, ihe eji edozi ndụ, mmadụ emepụta ọ bụrụ iri eri, onye ka a na-akpọ ọrụ ugbo. Mmadụ imepụta nri o, ihe a na-awa awụ o, ihe ọ bụla a na-atinye n'ọnụ, mmadụ emepụta dịka itinye ihe n'ala ọpụta ọgba ịbụọ maọbụ obu ibu karịa nke itinyere n'ala, onye bụ ọrụ ugbo. Weda maọbụ ihe a na-eri o maọbụ nke a na-awa awụ o, ebe ọrụ ugbo. Ndewo Maazị Ogbu. Maazị Fidelis Ede, biko o nwere ihe i were ịgbakwunyere ya? Ịma otu o si wee kọwaa ya bụ otu o si wee dị naanị, mana ịpụtazịa n'ụzọ ọgbara ọfụ n'ụdị na ọ dị ka ekeziri ọrụ eke. Anyị kwuru na ndị ọrụ ugbo o nwee ebe obi anyị na-adị agbaga. Ọ ga-abụlele ndị na-akọpụta ife dịka o si wee kwuo eji enyelu ndị aka. Ndụ a na-enyere aka bụrụ ọsọsọ akọpụta ya etinye n'ite. Dịka isi wee kọwapụtara na mbido, ife o ji dịka ọrụ ugbo ọka dịkwa otu anwụ ọ dị na mbido n'obodo anyị bụ na adịka akwanichie n'ụdị ọgbara ọfụ, maka ọ bụ na akwanitebegị ya n'ụdị ọgbara ọfụ, ịfụ na ndị ga-anọzi n'ọrụ ugbo ga-epe mpe. Ọ ga-enye aka ịkọwapụta ndị nọ n'ọrụ ugbo na ndị ji ife a na-alụpụta n'ọrụ ugbo akwanitekwa ọganiru ene ndụ anya. Mana ị na-anya ọrụ ugbo na be anyị ka dịkwa otu anwa nna nna anyị ha si wee kwuo. Ekwuru n'ọrụ ugbo ifrọ ka isi wee kwuo na anyị abanyego n'ọnwa Maachị na mmiri na ha achị izo. Mana ọ bụ na ọrụ ugbo na-anabata gị bụ ndị gọọmenti kwadie, ịfụ na o nwere ife dịka na mmiri na-ezo. Kịta mụ na gị na-ekwu okwu, o nwere ndị ịbịa na ndị na-akọ osikapa, o nwere ndị na-akọ nke ọkọchị, ịbịa n'oyibo asị na dry season farming.
nke bụ eziokwu na ndị obodo na-akọtakarị osikapa n'ụwa ada akọ dị n'oge mmiri na-ezo, maka ịbịa n'ụdị ọgbara ọfụ osikapa bụ ife ka esi akụ ya bụ onwe ka esi eme mmiri ọ na-aba nwa oge a ga-eme ka mmiri ghara ịba, mana ịbịazi ahụkụ udu mmiri a ịfụ na mmadụ ama nnọgidesi mmiri ezona. Anyị nwa nọkwa na ya, ọ bụ na ịbịa ka m weli ya na Maachị bụ mmiri ezobego jekọzi ya bụ na ọ ga-acha n'ime mmiri maka ọ bụrụ nke ọnwa ịtọ yo ịpụtazi ịfụ na ndị mmadụ na-esoro usoro ịkụ ya oge ọ ga-eme ọ dabata n'oge mmiri ga-akwụsị ka e wee wepụta ya, maka ọ bụ na osikapa ịkọ chaa n'udu mmiri na-ezo ọ na-amatu ya na nke dị n'anị akago ya na nke bụ eziokwu bụ na ọrụ ugbo ka bụkwa ụta nwa nna nna anyị ha si wee rapụla anyị ya, andị ya mere o ji bụrụ ife mwute na anyị ka nọ n'agba ochie. Ndewo. Kedu kwanụ ụdị nkwadebe tụmadị gị nwa bụ onye ọrụ na-akọ rice, kedu ụdị nkwadebe unu dị n'ịkọpụta nri n'afọ anyị nọ n'ime ya? Anyị ma bụ nke bụ eziokwu bụ na ọ dị ka unu bụ ndị nta akụkọ ọ na-eme unu na-ajụ ajụjụ o nweka unu si ajụ ya, mana anyị nwa bụ ndị nọ n'anị ịjụọ m ife gbasara ọrụ Igbo na anụ Igbo bụzi ife a na-asị na agadi nwaanyị daa ndada ugboro 7 agụbụ ife ogo olugo oge anyị ga-agụ ife anyị bụ n'ọba. Ife nji wee kwuo bụ na ajụjụ gị abụ oge ife dị mma a na-akwado ịpụta sị na mmiri ezo ego onye ọbụla aba, maka ịbịa enwe ji akọta a ga-eri, onwe nke bụ awa ji a ga-ejikwe mmeji ọfụ. Ịbịakwa n'ife gbasara osikapa onwe nke ọ na-eme akọpụta ọ bụrụ akwado ya ka esi akwado ya ka e wee rie, nwekwe nke ọ na-eme akọpụta ọ bụrụ ndị oyibo asị gị na seed rice a ga-eji kọkwa nke ọfụ. Ịbịakwa n'ife gbasara akpụ onwe ka esi abụ akpụ a na-abụ ya na-echekwa osisi anwa a ga-eji ka ọzọ, mana ife nji wee sị gị na agadi nwaanyị daa ndada ugboro 7 ma onye ọbụla ọ da agụba ife obu n'ọba bụ na ịma anyị na-asị nsogbu anyị nwere ka anyị welugodi ndị na-achị efi. Onye efi tara ife ọkọ ama nwezi nke ọ ga-akọ n'arọ ọzọ. Ịma ine anya kịta iwelugodi ife dịka garị ife na ọ nọzi n'elu ọjụ, mana ndị mmadụ a na-ajụ ka anyị si wee bịa n'ije. Ịbịa ife gbasalụ ebe etosi inye aka onye ọbụla kọnyere ife ọ dị ụzọ na-abụ ife mere aka n'ara gara aga. Ine anya nke a ndị oyibo na-asị climate change o mebiri ọtụtụ ife maka mmiri ezoro otu ahụ o si tosi izo ya. Onye na-akwado ife ọ ga-eji kwado ọrụ na-arụ ọzọ ọ bụ na o mebi nke aka apụta ife narịa ya ife a ga na-ajụzi bụ ka ọ ga-esi napite onye jere afịa da mmiri ịma nsị ekedu ụbọchị ọzọ ọ ga-eje afịa ife a ga na-asị bụ ka a ga-esi tụọrịa ego ya. Ajụjụ anyị jụ ife nji wee bido taa bụ na ọtụtụ ndị ọrụ Igbo na-eru uju ebuka ya na nkwado anyị na-akwado bụ na amanji mgbagbu yala ọgụ mana mgbagbu a na-agbagbu na-eme ọ bụrụ ndị niile jere agha na-anọta. Ndewo Maazị Fidelis Ede. Abịakwa m na nke gị ọzọ Maazị Charles. Ịnụla ihe nwanne anyị nwoke kwuru, ọ gụpụtara ọnọdụ ndị ọrụ ugbo nọ na ya n'oge a, mana kedu ka ga-esi pụọ onye ukwu wara, kedu ihe ọ dị ka ọ ga-abụ enwe ike wepụkọpụta nri n'uju ka ihe bere n'afọ gara aga hafụ ibe n'afọ? Nke bụ eziokwu na ihe ọ ga-abịa eme egbochie ihe na-eme na-etinye aka ihe na-emegide ndị na-akọrọ ugbo ọ bụrụkwa na ihe rijuru afọ ọ bụ ndị a ga-agwa a ga-ewekwa obi ime ya. O kwuru okwu ndị na-achị efi, ndị Fulani na-achị efi. Ya bụ ofu nsogbu kacha nsogbu megide ndị na-akọ ugbo na ọbụrụ ọdụsọ n'ala Igbo. Mgbe ị kọchara ugbo
dị imetụ ugbo ịkọrọ ndị chifia ọsọ abanye ime taa ihe niile ịkọrọ n'ugbo ka ihe ga-akọpụtakwa ụlọ ị ga-akọpụta so ihe a ga-eme ka egbochie ya bụ omume nyere ndị na-akọ ugbo aka ka enwee ike ị na-akọta ihe a ga na-ere bụ ndị ọ dị n'aka ndị gọọmenti ma na ihe a ga-eme ndị a na-achị efi agagharị mmadụ ekwochiri echiri efi ị na-abanye n'ugbo mmadụ a na-azụ efi n'ihe ndị oyibo na-akpọ ranch otu a ka esi azụ efi ịma njiri efi na-azụ na-emebi ugbo nkọrọ akọ ọ bụrụ ihe ọma gọọmenti mara ihe a ga-eme kachie na obi ma na ịhụ na ga-eme ndị na-achị efi awụsa agagharị ọ bụrụ na igbochiri ndị ugwu na-achị efi agagharị emebi ihe ndị mmadụ kọrọ n'ugbo ọ bụrụ na ha mara ihe a ga-eme ya anyị kwuru okwu site taa ruo echi o nwere ihe a ga-ekwute maka nwere ihe a ga-akọpụta n'ugbo ọ bụ eziokwu mana abịala anya ịna-anya na ihe n'izu ụka ole na ole gara aga ị ga-echeta na o nwere mgbe egbochiri ibubata nri si ugwu Awụsa bubata n'ihi na nke wee eziokwu bụ ọ dị ka ndị niile a na-eri n'ọwụwa anyanwụ anya na-esite mpaghara ugwu na-abata kedu ihe i nwere ikwu n'ọnọdụ dị ụtọ ihe a bụ ofu ihe a ka anyị na-ekwu ọ bụrụ na ị na-ejide nri gị jide nri gị ọ bụrụ ndị ugwu na-ebutere anyị n'ebe a ihe anyị na-ayọ bụ jide efi ga-abara n'ugbo m ọ bụrụ na agụụ egbu m lapụzie ka agụụ gbuo m ọ bụrụ na ichiri efi gị bịa banye n'ugbo m tacha ihe niile m kọrọ n'ugbo ị na-echi na ọgwụ a na-enye m dịka ijiri m echi na anyị mechiri ibubata nri ebe a na-ekwu ihe mere o jide ka ọ bụ ndị ugwu na ya bụ na efi Awụsa atachaghị ihe anyị kọrọ n'ugbo ihe a abụrụ obere nsogbu otu a nsi ekwu o si afụ m ofu n'obi ana m akọ ugbo nwa na onwe m enwe m ugbo mụnwa na-akọ nji aka m akọ na ndị mmadụ ugbo m dị ọtụtụ mana ngwago na ugbo m niile n'ahọ gara aga ndị a banyere ugbo m taa ya onwere nke a tafuru ya bụ na hapụ nke ashị na-ada ebubata ndị ashị na-ebubata nri ha jidegodo n'ihe mana jide na efi unu ya ji na efi unu banye n'ugbo anyị ọhịa aka ya na-ayọ ime nke a ndị ga-abụ atụrụ taba ndewo Maazị Charles Maazị Fidelis ịnụla ihe nwanne anyị nwoke kwuru ị kwenyere na ihe o kwuru ife o kwuru bịa mana o nwe ka anyị ga-esi ji ya ịma na ife mezi obodo anyị bụ na ndị ọgụ na-agụ bụzi ndị ọ dị ka ọha nọ n'ọchịchị ịma asị na asịsị ebute ka m welugodi nke asịsị ebudete na nri oge ekwuru ya ọ bụ dị maka ife anyị ga-eri na-ewute m nọọ ndị tara afụfụ bụ ndị ọrụ ugbo kọpụtara ife anwụ ebudetechara mmebi onwe onye kwụ ụgwọ ije etu anyị si ebe ka ha si ebe ịma ọ bụ na ndị obodo anyị ọ ya ka m na-agwa ụmụ okorobịa ha ghọtara ebe isiokwu dị anyị pụta anyị a na-anụso onwe anyị ọgụ onye kọpụtara ife oge m na-achị ndị ọrụ ọ bụ na anyị ga-agba abụba ọrụ anyị na-akpị akpanụ anyị ịjụ ese m anyị ama mgbagide abụba ọrụ na anyị ga-eji imechi ife dịka Parkland poliklinik na ndị otu ebe ndị ogbenye dịka anyị nwa na-aga anyị ama mgba abụba ọrụ na ụdị na ndị a nabatago n'ụlọ ọgwụ na a ga-asị na amanye ha ọgwụ ya a na-ekwu si ebudetara ndị ọ bụ na ndị anwa bụ ndị ezigbo na ha na ndị anwa ha na-anọchite na akpa ọfụma nke izizi bụ na onye anwa ama nje n'ugbo ewepụta ife a ga-ebudete a na-akwụsịzi moto bịa achọrọ m ka ịghọta ife a na-ekwu ya ife a bụ ndị ala na-apụ bụ ndị wezie elu ebe anwa bụ ife okwute maka gọọmenti maka ọ dịzi ka onye kwunie ọ na-eme uche ya ndị a na-ekwu ife enwere ha esoro na-akọ ife ịbịakwuo ori ndị a na-achị efi a na-akpọ ndị otu ha ndị mayata ala ọ bụrụ ha nwa bụ ndị na-achị efi ọ bụrụ ha nwa ka anyị na ha na-agba mgba ịbịa ranchi na a na-ekwu eso m ya mana ranchi na-abụrọ n'ife ọ na-eme alara ụla etete ife iju kịta na anyị ga-eji kọọ ugbo bido na Maachị a o nwere obodo na-eme abịa anyị niile ha nwe akọ ya na-arụ anwa ọ bụ na nwa anyị tata ndị a na-achị efi o nwe ebe m ga-enye ha chile efi ha jere ebe ahụ ka ọ na-ata ọ nọ ebe ahụ ofu arọ ị na-achite ịma nchọzi nke a na-agbọ fertilizer manure mana ịbịakwuo ndị a na-achị efi eso m na ndị emebigo efe ha ifu na onwe ndị nke bi n'ala Igbo ada achọ okwu onwezi ebe ha ga-ana ọ ndị a na-abịa abịa na-eme ka ha na-agafe n'ezi abalị aga ya ife m na-ekwu bụ na gọọmenti anyị ma ụdị gọọmenti anyị nwere ọ bụ na a ga-alụ ranch
ọ atụmatụ a ga-ewepụta mana ife anyị na-ekwu dịka otu otielu ọnụ Maachị a April Mee Jun a ga-akọ ife kee ka a ga-esi mee ka ife a akọ ka a ghara imebi ya ịbata n'obodo akpa ya ndị igwe na o nwee ebe enwe ike inye ndị nke dọkịta echi a na-ata ife o nwee ife na amalụ ndị ọ bụ mana ị na-ekwu okwu ranch ndị gọọmenti a na-ekwu okwu ya kedikwenu gọọmenti nke a anyị ma keke ndị be anyị na-asị echetawo onwe na-eche obi agụ na ana-echi maka ọhagodo gị n'ọnụ taa Maazị Ede. Maazị Charles, ịnụla ihe Maazị Ede kwuru, ọ kwenyere mana o kwenyechaghị. Mana m chọrọ ịjụ gị dịka onye na-akọ ihe bụ ka o si dị na mmadụ ga-esi kọọ ihe, kedu ụdị ihe ọ ga-egote, ihe ọ ga-abụ ka ọ ga-esi mee mkpụrụ ọ kụrụ n'ala o wee ka emepụtara ya ihe, n'ihi na ahụkwana m ndị kọchara ihe oruo mgbe owuwe ihe ubi ọ dịcha ka ihe kwashi ọkụ na-egbu. ka m si akọ nke m ga-aza gị ajụjụ a dịka mụnwa na onwe nke m si eme ka m si akọ nke m bụ na be anyị abụ m onye Nkanụ na be anyị ịwa ana a na-akpa ana ndị ụmụnna anyị ọ bụrụ ihe gị ga-emekọta ịkọcha ana iwe ọ na-abụ akọ like ịka ana nke a na aha ọzọ ana ọzọ ị ga-akọ a na-akọbeghị ụdị aha ọzọ ana ọzọ ị ga-akọ a na-akọbeghị ụdị ị na-akọ ana ya bụ ịnapụ ana ka ọ dị fado ọ bụrụ ịkọ n'ara aha ọzọ ịkọkwa dịse mana aha ọzọ ịkọkwa dịse mana ọ na-eme afet yere ya bụ ihe ana na-ewepụta ya bụ na ebe m si anyị na-eme ihe anụmụnna ka anyị na-akọ o nwere ihe extra preparation anyị na-eme na dị ana anyị na-akọ ebe ana lụọ ya afịa ọfụma mee ihe kwesịrị ime uto o nwere ihe ụmụ ihe dịgasị anyị na-eme ọzọ iche. Mana mgbe ị na-ekwu okwu ọ dị ka okwu anyị o tidoro isi naanị na ịkọpụta nri mana o kwere nghọta na ndị na-azụ anụmanụ nọkwa na ngalaba ọrụ ugbo. Ihe o ji dị ka otinye okwu anyị ebere isi n'ịkọpụta nri bụ na mgbe ị na-ajụ ajụjụ ogwu dịkwa ka obere isi n'ịkọpụta nri ọrụ ugbo abụrụ ọsọsọ ịkọpụta nri ana m azụ ezi ana m azụ ewu ihe nna m na-eme tupu ọ wụọ ihe a niile so n'ịkọpụta nri ịzụ anụmanụ so n'ịkọ ugbo ikpa ewu ịkpọ ezi ịkpa atụrụ ihe ọbụla a na-eme imepụta ihe ị ga-atinye n'ihe ọgba abụọ bụ ịkọpụta ihe ka ị na-akọpụta ọ bụrụ sọsọ ihe a na-eri eri ọ bụrụ sọsọ ji na osikapa mba ọ bụrụ sọ. Oke, dịka onye na-azụ ezi bụ kedu ụdị nkwadebe dị na inye ụmụ ozi gị ihe ha kwesịrị iweta iji mmụba n'afọ a? Ihe m na-eme n'ụlọ ezi m bụ ịgba mbọ fụ na ebe ọbụla n'ụlọ ezi m dị ọcha ụtụtụ ọbụla a na-azachi ike aza ebe m na-azụ ezi ịma mana ezi ka a na-azụ ebe ahụ ịma na ezi na ala ka ịdị achịtị mana ebe a na-azụ ezi mama na ezi ka a na-azụ ebe ahụ ịzacha ebe niile kwesịrị ịzụ ọfụma gbenye mmiri maka ezi na ala arụ iji oyi ihe ezi na ala karịa ịza ihe niile kwesịrị ịza ebe a na-atinyere nri dị ebe a na-agbanyere mmiri dị ọwụcha mmiri ebe ọ ga-edina dị iche ị na-eme nke a otu iji kwesị ime mgbe agụụ gwere ihe nri anyị na-ekweghị eji nri ịmatakwa na ezi bụ ofu anụ na-ada ike iri nri ada agụ ya maka ọma negide origide nri oriju afọ ịdagbara eji nri ụzọ a niile kịta ọ ga na-eri ya ọgwụ ọ bụghị ike ada agụ iri nri ya bụ ka njem eke ji mbụ inye nri zaa ebe niile ọfụma gbanye mmiri kwesịrị ịgbanye ya o nwere ihe ọzọ ọ dị ime like mmadụ ọ na-akwado ịmụ nwa na-agakebe n'ugbo m ọ dọrọ tụfa ịma na ada azụ eji n'ụlọ maka ọ na-eshi ishi so ugbo m do outside ebe ebi mana ọ dọrọ tụfa so enwe m onye na-elekọta ame onye a na-anọ close ọ na-anọ nso oge ọbụla maka ọ na-anọrọ nso mgbe ụfọdụ ewe ụdịrị ezi ga na-azụ agụgụchie ya ike na ụmụ nwa ụdị nwe so eji ada ala ike ụdị even nwaanyị mụrụ nwa ụfọdụ ala ike o nwere ike afọ eshi emie bere nta anụmanụ so eji dị ime ebe a ka ọ nidi ihe ebe na-akpọ cruise monitoring ị ga na-anọ nso ịnọrọ nso ọmụ nwa na ọbụrụ aja eji ọ ga-ata nwe ọ bụrụ na ọ bụrụ aja eji agụgụ shie ya ike ọmụ nwa ihe ọbụla nwere ike ime otu aka esi eme n'ebe eji m. Ndewo Maazị Charles. Maazị Fidelis Ede, mgbe ị na-ekwu okwu ị kwuru na ihe dị iche iche ihe dị ka mmiri na-ezoghọ ọfụma n'afọ gara aga na o metụtara ihe a kọrọ n'ubi, kedu atụmatụ iji n'aka n'afọ a? Atụmatụ m ji n'aka nke izizi bụ na anọkwa m na ife gbasara nkwụ
ajụjụ anyị jụrụ amaka ịma na anyị bịa ọjịsị aka ga-asị na onye ọbụla na-efe n'elu a na-ekwu okwu mmanụ oge o kwuru okwu maka ndị asị na-adịghị ebudata oge m na-etinye onwe ife nchefu ịma ife anyị na-ekwu bụ maka ndị bi n'obodo ọkụ na-enwu township ndị bi n'ime obodo dịka otu o si akọwa ha amarọ ma ebute ife a na-eri na ugwu Awụsa ma ọ na ha amarọ maka onye ọbụla na ha so onwe ya sọsọ ife ha na-ayọ bụ ha kọọ ife efi onwe ike ịrapụ ya ya ka ndị be anyị ghara ichekwa na a na-ekwu ndị a na-ebudata akwata ndị ụgbọ ọka dị abịa akwata ego ife nke a mana ịbịaza n'ife ịjụ ọdụ ụzọ ife na-abụ nji kịta n'arọ gara aga na Mee anyị bidoro ife gbasara nkwụ a na-adụ adụ nkwụ a na-adụ adụ bụ ife a na-akpụ ya bụ tanera ife o ji ebido lụnyebe isi bụ afọ 3 na ọkara ịma ndị be anyị na-apụta asị na ndị Malaysia bịa ebe a welu mkpụrụ akwụ ọ dịka ọ na anyị ama njekwegbe echite ife ewelu ya ka anyị na-ekwu kịta ị ga-enye m aka tapịa ya anyị melụ 30,000 anyị chọrọ ibido kebe na Nkanu East na West ka ndị be anyị maka ịbịa nenezie nkwụ nna nna anyị ha nwakakwana ọtụtụ ife anyị na-eri ifrọ ka okwute okwu taa kwute okwu ife ọ na-eme nọọ ife ọ natalụ nne ya ọ ya mere ụmụ okorobịa na-asị na ọlụ adịrọ na-asị ọlụ a na-asị na ọ dịrọ nne na 1979 oge mbido ọlụ oyibo dịka onye Clark ife a na-akwụ mbụ 65 naira malụkwa na ọshagari mgbe minimum wage to 100 naira ọlụ oyibo a na-asị na ọ dịrọ ọkwa nke a na-asị na gọọmenti a na-akwụ 30,000 ndị keke na-agba imo ego na ha na-agbata mana o nwezi ka anyị si mee ọlụ na Naịjirịa ọ dịka ọsọsọ ndị na-alụ ọlụ oyibo bụ ebe ugwu dị mana agụụ a marọnụ ebe ugwu dị nọọ ife dị gị na-aba ya ịbịa na rice ụmụ ajụjụ ịjụ kedu ife a ga-eme ife a kọnyere naanị nke a bụ ife bụ ọlụ gọọmenti ọ ya bụ ebe ndị ọlụ na-eri mperi anyị na-eri bụ na o nwere ife a na-akpọ ndị extension workers ọ gọọmenti ka ọ dị ala ime ka ndị ọlụ ugbo na-ama ọgbara ọfụ o nwere ndị tosi na-aga n'ime ime obodo na-asị na-ekwe ka esi emezi ife mana ịpụta na onye ugbo n'ọlụ onwe ya ya na ọ bụ na onye ugbo nọ a na-atụ anya na Ministry of Agric ma ọ bụ federal ma ọ bụ steeti ịbịakwuo local gọọmenti ọlụ ha so na agriculture ọ dị na Constitution section 7 ya ọ ndị a ka o tosi na-ewepụtala anyị na-ekwe ka a ga-esi wee mee mana ọ dị ka arapụzi onye ọbụla ife ọ na-ekwu maka ezie o nwee ndị tosi ije na-enene ndị vet department livestock tosi ije na-enene ka ọ ga-eme onwe ọrịa bịa ha enyere ya aka igbochi maka azụrịa ịma ife na-aya eze mana ịpụtazi ifo na onye adịzi ka onye ọbụla n'ọlụ onwe ya ndewo Maazị Fidelis Ede n'ihi na oge anyị na-akụ kwarapụ oge abụọzi nwanne anyị ebe a ka okwu akpụ n'ọnụ nke taa na-abịa n'isi njedebe matakwa amata na ọrụ ugbo kwesịrị ịbụ nke mụ na gị o nwero ndị ekwesịrị ịhapụrụ ya iche iwe oko gị nwe oko m agụụ ana n'obodo ana m ekele ndị ọbịa m pụrụ iche bịa nọnyere anyị n'ụbọchị nke taa Maazị Fidelis Ede ndewo maka ịbịa nọnyere anyị Chukwu gọzikwa anyị gọzikwa gị Maazị Charles Ogbu ndewo maka ịbịa nọnyere anyị ndewo ana m ekele gị bụ onye ọma sonyere anyị ana m ekelekwa ndị ọrụ anyị kpara m aka n'igwe nwee na-asị gị anụ gbala taa echi bụkwa nta ya bụ chekawara anyị na mania n'izu ụka ọzọ n'oge mmemme okwu akpụ n'ọnụ nọdụ mma